onye bishop ụka Anglican na Diocese Amichi bụ Right Reverend Ephraim Ikeakor bụ onye nke gwara ndị mmadụ ka ha ghara ikwenata ka ihe nrafu mee ha ka ha tụfuo uche ha n'ụzọ bụ nke ha kwesịrị ịgbaso iji wee nwetazuo alaeze n'igwe. Bishop Ikeakor bụzi onye nke nyere ya bụ ndụmọdụ n'okwuchukwu bụ nke o kwuru na ofufe nrụpụrụ iche nke eji wee cheta ọgbakọ ụmụ nwaanyị nke 16 Diocese ahụ chịkọbara na ụlọ ụka St. Andrews Anglican Church nke dị na Unubi n'okpuru ime obodo Nnewi South. Onye nta akụkọ anyị bụ Njideka Okoye ga-ewetara gị akụkọ ndị nke fọrọnụ. Ikeakor bụ onye kwuru okwu n'isiokwu gbanarị ikpele alụsị kwara arịrị n'ụdị alụ dị iche iche na-eme na nzukọ Kraịst ya nakwa otu ndị mmadụ si agbagharị na-achọ ihe ịrịba ama na-amaghị ebe ya bụ ihe ịrịba ama si abịa, bụ nke ọ kọwara na ụmụ nwanyị bụ ndị ya bụ ọdachi na-adakwasịkarị ma duzie ọdụ ka ha kpachapụ anya otu ha si ebi ndụ ma makụọ eziokwu nke Chineke. Bishọp Ikeakor kọwara mmehie ịkwa iko, iwusi ọbara na ikpere arụsị dịka ụzọ mmehie atọ na-ekpochapụ agbụrụ ma kọwaa otu mmadụ ga-esi gbanarị ikpele alụsị dịka ịdị ọcha na ndụ dị nsọ ike, ịgbanarị maka ndụ gị ma gbakụrụ Jizọs, ịnụ ọgụ dịka ezi onye agha nke okwukwe ya nakwa ilekwasị anya ma jidesia aka ike n'ihe gbasara ndụ ebighị ebi. Nwunye onye Archbishop Ecclesiastical Province nke Niger nakwa Bishop nke Ọka Diocese Dọkịnta Martha Ibezim gosipụtara obi ụtọ ya nye ọpụrụ iche dị na Amichi Diocese ma kọwaa na afọ ọbụla na ha na-amụta ihe ọhụụ dịka ha na-abịa ọgbakọ conference ụmụ nwanyị nke Amichi ma yọzie ụmụ nwanyị ka fa gbanarị ikpere alụsị, bụ nke ọ kọwara na ntaramahụhụ ya bara ụba ma kene Bishop Ikeakor maka enyemaka akatamkpo ego ọ na-enye ndị ụkọchukwu na-alụ ọrụ na diocese ya maka ịlụ ụlọ. N'okwu nke ya ka onye isi oche Women Ministry nke ya bụ diocese Dame Nkem Ikeakor kenere nnọọ ndị niile zara ha oku, karịsịa nwunye Archbishop nakwa ndị nwunye bishop si na diocese ndị ọzọ dị iche iche wee bịa ma gụpụta ọtụtụ agamniru nke ụmụ nwanyị wetara na ya bụ diocese ma gwa ndị bịara ya bụ ọgbakọ ka ha kabarụ were ozi nke ya bụ conference na-rue na Archdeaconries ha, ụka ha nakwa be ha. N'okwu nke ha ka Archdeacon Venerable Samson Ikedimma nakwa onye ụkọchukwu nere ọbịa Reverend Canon Chide Nemo na nwunye ya Amara nakwa onye isi oche kọmiti nhazi conference Maazị Chuks Ibe kenere Chineke otu ya bụ mmemme si wee gazie nke ọma, bụ nke ha kọwara na ọ bụ ngọzi nye nzukọ Kraịst, ndị ụka Anglican nakwa obodo Unubi niile. Ịnyawa achịcha ọgbakọ ahụ nakwa ịtụ mmamma pụrụ iche ụmụ nwanyị tụrụ, ịbụ abụ obi ụtọ dị iche iche bụ ihe pụtara ihe n'oge ya bụ mmemme site na ụlọ ụka St. Andrews nke dị n'Unubi. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.